Charlie boy, na your mumu na too much. You be mumu. God have mercy upon us. The earlier we realize this, the earlier every one of you realizes, the better it will be for us. Okay. And Nigeria is not for us. Nke Polycarp. Nke Polycarp. Maazị Polycarp. Na nke Polycarp nwa m. Mma apụ ebe a, mma apụ ebe a. Okay, madam. Nwa m, ị na-apụ? O. Ewo. No, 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 no. Maazị ka ebe isi na-ejeri. Na nke Polycarp nwa m ka m gwa na m. Polycarp. Nna mgbe Polycarp nwa m mmadụ tụtụ n'ezi. Eri otu mbụ gị na-akparị akparị akparị ọnụcha niile esi m nketa Polycarp. Nke Polycarp ka m gwara. Akwụkwọ n'ụzọ ebe ahụ. Nna ị ga-akwụsị m n'ezi ọrụ na nke Polycarp ka mụ na ekwu. Na nke Polycarp ka ekwu. Polycarp. Na nke Maazị, ị gara ịtụ ebe a. N'otego m bugharịwara gị. Ị gara ịtụrụ m ebe a. ama Kedu ebe nke bụ na ị bara m keke? amara m ife ị na-ekwu. Ụmụ Polycarp. Amara m ife ị Polycarp na-ekwu. bụ ọ bụ afọ ebe obodo niile eje ka ọ bụ afọ onye na-eje efu. Na nke Polycarp nwa m ka m na-eje. Gịnị bụ Polycarp? Amara m obodo na amara m ife ị na-ekwu. Maazị, ị gara ịtụ ebe a. Mmadụ tụkwa na keke na nke Polycarp nwa m ka m na-eje. Na nke Polycarp nwa m ka m na-eje. Mmadụ tụ n'ezi. Ndị mmadụ ga-agbakọ mụ na Mmadụ tụzi n'ezi. ndị ọrụ obodo ga-agbakọ mụ na Nna nna nke Polycarp nwa m ka m na-eje. Nwa m na nke Polycarp ọ bụ afọ afọ obodo ị na-eje ka ọ bụ afọ onye na-eje efu. bụ ihe na nke Polycarp nwa m ka ihe ebuje m. Sị m ịtụrụ na keke a. Nke ka m ga-esi were tụ n'ezi. Mmadụ tụzi n'ezi. Mmebukọ onye Nwa m nwa m mmadụ tụ n'ezi nwa m. mmebukọ onye bụ nna ya ukwu. Mmadụ tụ n'ezi nwa m. Ndị mmadụ gbakọrọ abalị ebe a. Na nke buje m na nke Polycarp nwa m. Onye nwe Polycarp nwa? Onye nwe Polycarp nwa gị? Polycarp nwa m ka m na-eje na bie ihe ebuje m na nke Polycarp nwa m. Ị bịara ọrụ nche bịa ị bịa sị m Polycarp. Mana ọ gwara m gị na mmebe na nke Polycarp. Agwara m gị na mmebe na nke Polycarp. God have mercy upon Nwanne m us. lekwa. Oo. Eri otu. Nwa m daalụ. Eri otu. Nwa m daalụ. Nna ya ukwu akara gị taa. Sị m ọ na-eje nke Polycarp. Nsị ya ka anyị jebe. Eri otu ka m bụ nna ya ukwu na-akparị ọnụcha niile. Kedu nke bụ Polycarp? Ọ sị m na ọ bụ Polycarp. Kedu nke bụ Polycarp? Ebe ọ bụla ọ bụsị ya. Ijuzie na keke. Ọ gwaghị address mgbe ọ na-abanye keke. Asị m ya weta address ebe ebe Polycarp nwa ya orike. Weta mbụ akwụkwọ iji eje na nke Polycarp nwa gị. Agwara m nwa a nwata a na m na-eje na nke Polycarp nwa m. Mgbe keke Polycarp nwa m n'ọnụcha. Ka anyị fụgodunu address ya ka ọ bụ na ka amara ebe anyị address gị. Ihe abụọ na iwi eji na-ese okwu na. Okay. Polycarp nwa m n'ọnụcha. Agwara m ya na nke Polycarp. Ah, nna nna anyị ọ gịnị bụ ihe nke a? Chelu ihe dị ebe a kịta bụ sọsọ Polycarp Ọnịsha. O nweghị ihe ọzọ edere na ya. Okay. Which means Polycarp abụla abụla ihe na. Ihe a kịta ihe edere ebe a Polycarp Ọnịsha. So nwelu ịma na abịa na township na a na-enwe yard number, enwe street. So street adịla ebe a. Ihe edere ebe Ọnịsha. Which ebe a niile kịta bụ Ọnịsha ịghọta. Gegodo nchi mụ agwa gị nwa m. Ihe a bụ Polycarp nwa m ka m bịara bie n'ọnụcha. Ada gwa m ya na na be Polycarp ka m na-eje. Polycarp nwa m eri mgbe afọ 10 Polycarp anatabeghị obodo a. Ọ natabeghị village. O ruo na nkịta wee chọtara ya nwaanyị ọ ga-anụ. Ya ka a si ya ka m bịara ka m kpọrọ Polycarp ka ọ naba. Onye nụọ nwaanyị eri mgbe afọ 10 ọ natabeghị. Nna ya ukwu. Polycarp nwa m nọ n'Ọnịcha be ka m bịara. Ezigbo address maka nke a abụla address. Nna ya ukwu. Ọ bụrụkwa ife chọnụ nwa ewu ejuwa ife jagụ nne ya ara. Eziokwu kwuru onwe ya n'akwụkwọ a. Ife ọba ife mmadụ ji achọta mmadụ n'Ọnịcha. Nwa gị dere ya afa ya wee nye gị. Iwe ya chọrọ bịa kpaa keke m eri otu mbụrụ gị na-akpagharị. Nna ekwu m ebukwala ebu na keke a. Keke atara gị. Unu ga-egbukwa m ebe a. Unu ga-egbukwa m ebe a. Mmeji ibe kuje Unu ga-egbukwa m ebe a. Jiri nwayọọ lito, jiri Ihe eruje m na nke Polycarp nwa m. Chewe ka o jewe. Buru nye m ego m, nsogbu adịrọ. Mma ama ihe mmele. Ọkwa eri otu m buru gị akịka a. Jiri nwayọ rituo. Ịchọ ka ire m ego m. Jiri nwayọ rituo. Buru je nye m ego. Jiri nwayọ rituo. Jiri nwayọ. Unu ebuje m na nke Polycarp nwa m. Sị gị rituo na Rituo. anyị acha address ebe ị na-eje. Mma akpọga gị n'ebe ị na-eje. Ị ga-afụ ka ọ dị gị. Mma achọ keke ka m chọwa ka anyị si nweta Polycarp. Ọ gwakwa onye ego gị ego. Ọnwa ọgwa ego onye m. Ya ori m ego, nye ma change. Ya ga-afụ ka ọ bụrụ awada. Ya ga-abụrụ m lagata ka m njewe. Nwata nwa na-abụ abụ. Nwata a na-abụ abụ. Rapụ ya na anyị egweta keke ọzọ. Anyị enweta keke ọzọ. Unu ga-egide m Polycarp nwa m ga-arịbị nụ nwaanyị. Don't anyị enweta keke Ọ ga-abịa nụ Anyị nwaanyị. enwe keke ọzọ. Enwe ata n'afọ relax ya. Nna we we anyị eri nwoke a. Anyị eri nwoke a na nwoke a nwoke a bụ onye mgbu o. Ah, nwoke a bụ onye mgbu na ka ihe nwoke a ka onwe ya na-aghọta. Ịghọta. Ọwọ́ lọ́wọ́ mú ọkọ̀ mi sẹ́mi o mo rẹpụtara m o Polycarp nwa m bịa biko nunu biko nunu biko nunu ụmụ m biko nunu eyi eyi atọnụ m o ee Polycarp nwa m arapụtara m o ọkọnuchabi ee o nwere na nso biko na ọkwa n'okenye ọkwa n'okenye biko.